Ndị kere usi mkpu ya okwu. Ndị kere usi mkpu ya okwu. Enigwe ya na-ada. Igbo one. Nke na-esi ya mee taa. Ndị ezi udo na-ebe a bụ Igbo one. Olu na-eru eru. Ndị prezidenti na-ebe a Eze ị ga-adị. Otu isi lọta ndị ọzọ si anyị matakwa ugbo a na-asụ n'okwu a na anyị ga-ekpu onye taa ọ ga-adịrị gị mma na nkwọ na eke n'oye na afọ. All of you will want to wait, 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 wait. I want to raise that thing for you. There's one section of Yoruba, every family. Ibeji, Ibeji. Ibeji. Yes. Ibeji, Ibeji. Please. Ibeji. I don't know how they do. How they do it? Ọ dị n'ọbara. Ọ dị n'ọbara. No. Maybe, maybe they get blood. Ịkwọkịrịkwọ mara ha. Thank you. That is your blessing. God will continue to bless you. Amen. Amen. Our young ones, if you are a trader, you do well. If you are a civil servant, you do well. Our women, married women, take your own children. Our unmarried, people will get married. Our boys will get married. Eh? And when you marry, one girl, one twins, one twins, one twins. If not that I'm old, I for go try whether I get marry, marry new twins. Ìyá méjì or ìbejì. Okay, ìbejì. For Igbo, ìbejì no be yam. Ejima. Okay. Ọ ya dụọ mma. Nwanna, isi am. This way they do today, no gain o. No gain. Which one? Mention one. Like me, since 2006, I get my own. I'm dying, as you see me. This my people no dey hear something. They can Why you no go die? Ee, adị. Onye Igbo niile bụ ọya dụ na mma o. Adịsọ na akụ ndụ n'okwu a. Akụ ndụ n'echichi a. Ọ na-eje eje na ana na anyị ga-esi ya. Anyị ma na-eje eje anyị na ana na ọ ga-esi anyị. Onye asị na-agụ mma na egwu mma na afọ mma na egwu mma na eke. Mmụọ kpọtara ụnụ n'ala Igbo, si ala Igbo kpọtara ebe anyị duo anyị tinye anyị n'aka ndị anyị nọ. Ndị anyị nọ ba abụọla ha mma. Chineke nna nke jike ga-anara ya gọzie ya. Ụmụ adị ọcha dị n'ime mee ka nwa mmadụ agụ ugbu a ruo taa ga ebe ga na-agarị ọfụma ebe enwe nsogbu ebe ọ na-etiri aka ebe ọ na-otiri aka ọ na-agarị ya gbere gbere. Kịta ka ife ọma na-achọ ịbata be kịta ka ife ọma na kịta ka ife ọma na-achọ ịbata be. I said it three times and it will remain like that. So ya dụọ mmadụ eke ndị mmadụ oyi o mma na afọ ndị a na-ebe onwe chọrọ ikwu okwu. Thank you.